If I can listen again, Honors English and say anya so Igbo. Abụ na asụ Igbo mechupu ọnụ. Abụ na ịchọ ife Igbo ikobo okwu. Ebe ka anyị ya? Anyị nọ Nnewi. Na Nnewi ka ọ na-asụ English. Ana ebe akwụkwọ ebe a na-asụ Igbo na-asụ English. Ana ebe abụ ebe a na-asụ Igbo. Ihe abụ ebe ana Igbo. Ana ebe dị ya. Ana Igbo. Ọ na-asụ gịnị? English. Na-asụ English. Ịmakwa asụ Igbo. Ịmakwa asụ Igbo na ana Igbo. Kedu afọ anyị? Ozuna pa. No Prosper Ike. Prosper Ike. Prosper Ike. Prosper Ike. Yes. Ike. Mane ma ha asụ Igbo. Ịma asụ Igbo? Anya na Foonu. Ịma ha asụ Igbo? Hey! Ife anyị bụ ihere na uwe oyi. Ihere. Hey! Ịnọ na Nnewi ịma ha asụ Igbo. Ife anyị nọzi obodo ndị ọcha wee nwa na-ala asụ Igbo, gị nweta nọzi Nnewi ama ha asụ Igbo. Hey! Ndị Igbo unu emere owu na ịwa ahụ. Ndị Igbo amaghị ihe eziokwu. Ihe a ndị a na-eme ọ dị mma ife anyị. Ọ dụka aya kpọrọ nwa jee n'ebe ebe aya ya gosi ebe aya na-eme ka o wee na-asụ Igbo. Ọgwe? Mmadụ jụọ ya ajụjụ n'Igbo ọzọ ya. Mmadụ jụọ ajụ n'Igbo ọzọ onye ọ bụ? Ọzọ mmadụ jụọ ya n'Igbo kịta ọsụ English. I don't know. I don't know gịnị. Onye asị onye kwuo na ọka ya asụ English. Onye ọ dị ka onye aka ya asụ English. Ọ ka ya asụ English. Aka m ya. Ị ka asụ English na ma ya na-eme gịnị ihe English ebe a. Anyị na-eme ife Igbo. Anyị na-eme ife Igbo. Ịnọbe nna anyị. N'anya kịta, asị anya ji eweta ihe adị n'elu ebe a, ọya onye njedo maka ọda anụ ya. Jee kpọrọ mmụọ anyị. Ị nụrụ ihe m kwuru? Ke ihe m kwuru? Go and call mommy. Which Wait. mommy? Is it your mommy or your? Sit down, Donala. Or mommy too? Or mommy too? Ozugbo. I don't know mommy now. My sister from my country. I got to know mommy comes in go below. Now I want mommy. Donala. So Donala. So you hear Igbo. So you will hear but you cannot speak. No, I can't see about mommy. That's the mommy. No, can't see it. It's not good. Can't see mommy. I don't get that Igbo. To be Igbo. No Igbo Igbo. Not Nnewi no. Yeah, about Igbo. You know. That John need your mouth or not small and why you laugh. Ọdún Abuja ọmọ. Ẹ̀yà ọ̀gá nọ na step since o te. Ọ̀gá na ọ̀bụ̀ nyàrá ọ̀tà. Ọ̀gá na n'otu. N'ụtụtụ. Ọ̀gá chọọ ili m. Eilish rice agbago emu. Ọ na-agbadazi n'ala. Kaima na ji oyego. Na step ọsịsị ijeọma na ọya nwayọla. Wee mazi erula ka ọ kwụsị ikwu ya. Ndị wa nwayọ ọra. Amazi onye ọrụ ọzọ. A na-eme otu a. Amazi na mmadụ ọra na ọ dịghị mma. No, he did the big one. You could have done more. You did the well. Oh, I'm going to have Baba, sit down. Sit down. It's coming. It's coming. Now, it's coming. But when I see you, What?